koma. Ebulie yenu. Si ajine Ugochi na aga n'iru. Biko ka anyị gbakọ kịta. Wee kele n'eza. Eza adịghị adị. Eza Ugochi tubelu. Eza Ugochi tubelu. Nwoke ọma na oraifite. Ị ga-adị. Ọdịnala bụ eziokwu. Ọdịnala bụ ụzọ ndụ. Ị ma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị ọ na-eti. N'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi. Eze-Ana Ugochi tubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'iru. Eze-Ana Ugochi tubelu, onye ọma gị ji eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'iru. Eze-Ana Ugochi tubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'iru. Eze-Ana Ugochi tubelu, onye ọma gị ji eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'iru. Eze-Ana ga-adị. Ugochi tubelu ga-adị. Ugochi tubelu temple ọ ya adị. Maka na eziokwu ọnwa chacha ndị okenye ga-anyị fọnda mba gị ndị okenye anyị fọnda mba gị fọdụ sikala aka ghọrọ ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke feka mma buru Baịbụl bịa akwụkwọ akụkọ wepekwa chọọchị fa obodo ụka adakwa. Mana Ugochi tubelu ekweghị ekwe. Eze-Ana si na ọma mme ọdịnala amanwụ chacha. Ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo, abịakwa m n'oge awa nke eziokwu, oge anyị ji awa eziokwu niile agba, nke ọ bụ mụ nwa bụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na-anọ n'isi ya. Maka ndị ọ bụ tata bụ izizi ha na-afụ m na soshal midia, afa m bụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na oraifite. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala tempụl. Anyị na-agba afa mmiri, rụkwazị ọrụ mmụọ dị iche iche. Abụkwazị m onye isi nchụaja na ọdịnala restoration prayer ministry, bụrụkwazị onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me an ọdịnala evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị tata, isiokwu anyị bụ ihe niile kwesịrị ịma gbasara dreaded, that is Dada. Yes, I use almost simplest language, Dada. Ihe dị manya na mpaghara ala Igbo. Then na ndị akpọrọ twins, ejima. Yes, onye ọ bụ isiokwu anyị maka na ndị a bụ ndị ihe na-eme na ndụ ha ihe omimi. Na ka nchọrọ ka nkọwara gị. Ahụ na ngwọ maka na nkwụ na-abịa, esi m olu. Yes. Na mana bifo anyị gaba n'iru, o nwere ọkwa dị mkpa. Ọkwa dị mkpa bụ echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Ọktoba agabago n'iru. Ị ka nwekwara ike isonye na aja. Distance abụọkwa abụrụ ịbarị ya. Ebe ọ bụla ị nọ na nsọtụ ụwa dum, ị ka nwere ike join. Maka na ike Chukwu bụ mba dum. Ndị na-esonye bụ na aja amadugo ka esi eme ya. Mana maka gị bụ onye ọfụ, ihe ị ga-eme bụ ịfọwọdụ meseji na WhatsApp, ịfọwọdụ 3 prayer request gị, then email donation token to the account number. Then I was here other details I need from you in order to book you. Nke bụ eziokwu na ike dị na aja a na-achụ n'Igbo. Anyị abụrụ ndị na-eshow testimony na social media maka na ọ dịrọ necessary. Ọ bụrụ ha idea. Yes, but I can tell you na ihe ịrịba ama na-eme life ndị mmadụ a na-agbanwe site na aja a na-achụ n'Igbo.
ihe anyị na-eme bụ na anyị na-ewere ya three prayer request ebe n'ọta na-achụ àjà na-aga ọfọ na-ekwubi okwu na-ekpe ekpere n'isi gị kwa ụbọchị ganye n'ọnwa Ọktoba ụbọchị ọnwa Ọktoba ga-agwụ ihe anyị ga-eme echefuna na ya anaghị eshi oyibo na soshal midia ụbọchị ọnwa Nọvemba ga-agwụ ọnwa Ọktoba ga-agwụzi anyị jee na mmiri jee chụọrọ ndị mmiri aja yes mesara aka gbakọtazie n'ọta chụọ àjà to entity support nọ na temple achụcha àjà emesara aka ike and ọsọ ndị niile sonyere na aja ndị nọ na WhatsApp ga-enweta ihe onyonyo etu anyị si chịkọta ya anyị anaghị eshi onye na soshal midia ma ọ bụ na telivishọn maka na ọ dịrọ mba yes then esigo na aja gbanwere ọtụtụ ndị mmadụ ọnọdụ agba na nkịtị when things are not working out for you you must do the needful. Yes, you must have an altar that's speaking for you. Very important. I gaba n'ihu. Ọkwa ọzọ dị mkpa. Ọ bụrụ na ị na-anụ olu m a site na Eziokwu TV mana ị chọrọ ịnụkwa nkụzi ọzọ ma ọ bụ na ị chọkwara ige nkụzi ndị dị iche iche anyị na-ekụzi kwa ụbọchị n'ọdịnala Igbo ma ọ bụ na ị chọrọ isi arị onye ọbụla ihe ị ga-eme ewu ịfọwọdụ prayer request gị ihe ị ga-eme ewu ọ bụrụ na ị chọrọ iso then ịmalụ n'ihi eje na Ugochi tubelu Nollywood movies that is Ugochi tubelu movie productions ije ebe anwa ije na Ugochi tubelu movie productions ihe enwe ike watch movie niile a na-esho na Eziokwu TV English movies ọ bụrụkwanụ na ị chọrọ isonyere anyị na aja anyị na-achụ kwa ọnwa ị chọrọ inweta WhatsApp nọmba mmenye WhatsApp nọmba ịkpọ onye bụ nọmba a ga-epipi nri ya ma ọ bụ send ya meseji anyị ga-enwetarịrị ụsa ọ bụrụ na m respond nọmba m ga respond my PA will respond. WhatsApp nọmba a bụ 0813 8243 871. I repeat 0813 8243 871. Nke abụọ ọ bụrụ na ị na-asonyere anyị n'Eziokwu TV ọ bụrụ na o nwere Nollywood movie ọ bụla ịwọchị na chanel anyị yes all Ugochi tubelu movie productions dey produce those things yes ọ bụrụ na ị chọrọ ịwọchị ya movie ọ bụrụ na movie Igbo ịchọ ịwọchị ọzọ ma ọ bụ na ị chọrọ isi arịa ndị mmadụ jee na Eziokwu TV Nollywood movies na YouTube watch yes then ka anyị gabazie n'iru na nkụzi anyị ji maka ebe gee ntị ma gee ntị nke ọma. It is a life-changing topic today. Yes. Gịnị bụ dada? Gịnị bụ ejima? Chukwu okike ike niile si n'aka ya abịa. Ọ na-eke ndị mmadụ maka ụdị ọrụ dị iche iche for different purposes. And ka nkọwalụ gị enwere ndị wu mystic in nature. Mystic in nature. Enwekwara ndị dị iche iche akpọrọ ọrụ n'ụdị dị iche iche dịka m si ekwu akọwala m sị gị na onye ọbụla nọ n'ụwa akpọrọ onye ọbụla ọrụ n'ụdị nke ya. Ọ nwere ndị akpọrọ ọrụ ka ha bụrụ aka ji ọfọ ngwurube ha. Yes. Ka ha bụrụ okenye na ngwurube ha. Nwee ndị akpọrọ ọrụ ka ha sabụọ their clan. Onye dị etu a nwere ike ịbụkwa aka ji ọfọ clan ya. Ọ nwekwara ndị akpọrọ oku ka ha bụrụ ndị ga-eje ozi wee nye mba dị iche iche. Yes. Mana o nwere ndị ọnọdụ ha n'usoro ọmụmụ ha na-abụ ihe na-agba mmadụ ghara ihe omimi. And ndị niile anwa ihe na-eme na ndụ ha gbara mmadụ ghara mgbe ụfọdụ na-egosipụta site n'ọmụmụ ha. Enwere ọtụtụ ihe ga na-eme n'ọtụtụ ụfọdụ ndị mmadụ dị iche iche n'usoro ọmụmụ ha. Ị marụ na onye a bụ a special child. Ka mmadụ ga o nwere ndị a na-akpọ dada. Dada ihe ị ga-eji mara na ike maka onye ma ihe na-esi n'ihe ọ fụrụ n'anya
maka na ihe anya na-afụ ama na-agba ya, ihe agba n'aka etu a mgbawa ọcha n'aka ajiri enyo wee na-enene ya maka na na-afụ ya, ejiri enyo wee na-enene ya. O nwere nwatakịrị amụpụta from day one amụrụ ya, ihe ịrịba ama na-eme n'ihe gbasara ndụ ya. Ọ na o gosiro gị na o nwere ihe dị iche na capital B na ọbanama. O gosiro na nwatakịrị dị etu a bụ a special child need special attention. Na ịmụrụ nwa, ịmụcha nwa ọ na-eto, after some weeks ịchọpụta na ọ na-abụ iko mbuzie nwatakịrị a isi. Iko mbucha nwatakịrị isi after few hours eji iko mbucha ya isi, ị na-enekwa isi ahụ iko mburu ekombu, ọ dịka ọ na-ekomburu ya. Ị na-afụ isi ya na-ama akpụ as if na nwere onye na-akpa ya isi, as somebody is working on the child's hair. O doro gị anya na o nwere ihe dị ya. Ihe kwesịrị ịjụ koro onye aka ya, o gosiri gị na aka Chukwudị ya si n'aka ụmụ mmụọ. Yes, aka Chukwudị ya si n'aka ụmụ mmụọ. Onye abụghị ihe anyị na-abụ ị na-akpọ dread, maka na anyị magoro n'ụwa kịta onye ọbụla chọrọ inwe dread ị ga-ejekwurịrị onye salon, ejegori na salon jee kwuo onye azụrụ maka ya, ọ na-akpa gị aka n'isi na-eme nke ma ọ bụ nke ọzọ in order to form that dread. Ị na-echeke how many time, how long ọ na-echeke onye ahụ ime ya bụ ife. Mana nke ahụ na mmadụ bụ born dread, amụrụ onye afọ nchi, ọ bụ dada. Ịmụrụ na aka Chukwudị ya na mgbe ahụ ịkọmchara isi, ụmụ mmụọ abịakọta ya aka n'isi, isi ya na-atụ ịkọ. A sịgoro na ekporo ya isi ahụ ọkọnturukwa, ọ gosiri na aka Chukwudị ya. O nwere ụfọdụ ihe ụmụ mmụọ na-egosi anyị ka anyị wee kwelu na ọ na-eme, ka anyị wee kwelu na ụmụ mmụọ na anyị nso, dịka onye dada. Ọ na ọ bụrụ ihe omimi dị enough to you na ọ na-eme. O nwere ihe niile abụ ihe ụmụ mmụọ ji gosi anyị na aka Chukwudị n'ihe, and na o nwere ndị from birth ụmụ mmụọ so ha. Ya bụ mgbe mmadụ bịa nwee dada, ịmụta nwa, ịbụkwara onye na-esi ngọ. O nwere ihe Jizọs ndị ụka ọbịa gwara ụmụazị ya, a sịrị dọkịta ụmụazị ya, onye na-agwa ụmụazị ya, ha na-eyi anya wee kpọọ Tamọs si ya bịa ma ihe aka n'akụkụ ebe a mara ube. Ya bụrụ onye na-esi ngọ ma ya bụrụ onye kwere ekwe. Ihe nchọrọ iweta anya bụ okwu bụ na abụrụ onye na-esi ngọ, nwa ahụ eme gịnị na-enwe that bread. O gosiri na ihe na-eme na ihe ị kwesịrị ime bụ ipe attention to that dread ahụ nwa na-enwe, ya bụ dread ahụ nwatakịrị a na-enwe. Yes, ihe esu ya ọ bụrụ na nkịtị. So ihe ị ga-eme bụ ọnwụ na ị mụtara nwa a na-enwe isi dada, imekwana mistake ọtụtụ ndị mmadụ, maka na nwatakịrị ahụ ihe o gosi na o nwere ụmụ mmụọ si elu for a purpose. Enwere ihe nwatakịrị ahụ ji wee nọ n'ụwa, andọ ndị otu ya nwa na ụmụ mmụọ ndị otu ya nwa ndị wepụta ihe. Mana mgbe ị nyere maka na eriri gị eri wee na-afụta ihe Chukwu kere na ọ bụ ihe ọjọọ, ị chọzie ka ije putu asọnda, ka ije kewapụnyere ụmụ mmụọ ndị ya na ha kpara wee bịa. Mgbe a na-eti nwa a n'afọ, ọgụnwa kwuru onye ahụ etiri gị, ọgụnwa chuzu. Na ọ bụrụ na ị ma na ọ bụrụ ọgụnwa chuzu, kere ihe ị na-aṅụ paracetamol n'isi na-awa onye ọzọ. Ndị mmadụ, nwatakịrị a bịara ụwa ya na chi ekwu, ya na ndị otu enyere ha nọ wee mụ ụwa ha. I wee nye bụrụ asọnda wee tinye asọnda etinyela ụbụrụ
na-ebiazi na-achọzi ka ikewa anya na ndị otu ya nyere eso wee dị ụwa. Ihe mbụ ị na-ebu ụzọ emegoro gị nwa yes gị nwa na-ene m anya ịmụchalụ nwa iwee kuru nwa Chukwu nyere gị wee kụjere ofu ofeke na ụdị na ọbụ ya reverend na ụdị na ọbụ ya pastọ. O jezie ebe anwa ọ na-eti ya sọnda, ọ na-ete mmiri nka ma ọ na-ete ya oyiri nka, ọ sị na ya akasị ya na ya bind ya na ya ete ilo. Ihe nwere ilo dị na ya ka ọ na-eti ilo na-eti ya sọnda, ọ na-akasị na-abind na-akagbu na-asị dai. Nke bụ eziokwu ka nkọwara na ihe ọ na-aghọtara. Nke bụ eziokwu bụla onwenu ga-ebe dati ya masta yes nwa na-ene m anya onye riri eri. Onwenu ga-ebe ya masta Jizọs is not ya masta yes the spirit die. Gwa m a single place ọ bụrụ na ị pụrụ uvuoru m ebe Jizọs yes ji ọnụ ya o ji eri ede wee sị spirit die fire consumed by fire. Igosi m ebe ọ dị n'akwụkwọ nsọ 100,000 just gosi production ya. I challenge you now. Ebe ọ na ya masta bụrụ chi gị bụ Jizọs ndị ụka ọbịa emewuro asịrọ mmụọ. Kedu ka o si dị gị ka gị nwa na onwe gị ga-emewu ya? Kedu ka o si dị? Aghọtara m ihe na-enye gị dị impetus ikweta na ihe ya masta onye kpọrọ chi ga-emerọ anyị nwa ya eme. The problem ndị mmadụ na-enwe bụ that they don't understand how things work. Now, it cannot destroy what it cannot create. Yes, those spiritual forces in us die, they are beyond you. Some of them are even the entities of powers. Can't destroy them. So stop wasting your saliva, stop disturbing yourself, because you cannot. Save your precious time for something else. As we speak now, someone on Ogbuefi now goes on a nkume Jesus. When I say they have money, negative forces in there, they consume by fire. That had Jesus. Uncle Babaha, and no kind of walk. See, I was once there. Let's don't remember those abalakatabra. It doesn't work that way. If you like, if you have any problem with your instruments, what you must do is to align with your spiritual forces for you to achieve something meaningful here on earth. That is the only solution. Now, over non-negative forces, what you will do is one, live a pure life, a clean life. Don't live life that will give room to attract those negative forces to you yourself. That is one. Two, now you can give them order to depart from you. That is the worst you can do. You can't say that because you are not the giver of life. I think I'm paying and let the bandage fall so that you can not how things work. Or they open war front. Now start a war you cannot finish. By the time you is up on why you reach there, now see the spirit and the entities of powers. Now about the spirits and the entities of powers to die. You are making yourself their enemy, and they can tell you those war front you are opening, you cannot win it. So you didn't carry now price someone is in our war also. For Jiraka, what is Babona? He get memo. Forces to yourself because they want to like the colleague and not tell you know what I mean? Now those negative forces you are attracted by yourself. So they mutata abro your job. He gave me what I could have. Give on yes, give on yes, you can do it yourself. Stop one you believe through a way. Natural Kenya oh man who make you I won't even they can. He was your spiritual head, maybe your father, maybe your young children, maybe your spirit, or you, but you can do it.
unless ị ka bụ kindergarten n'ihe gbasara ndụ mmụọ. Kulite nwa gị agha elu. Face the east. Ọ bụrụ na ị nwere altar, you go to the altar. Ọ bụrụ na ị nwere ya altar, ebe ọ bụla ị nọ, ike anyanwụ strong altar. Ebe ọ bụla ị nọ, face the east. Lift your child and dedicate your child to God Almighty. Call God Almighty, call your ezumezu, call your every support. Kpọkuo mmụọ chi onye ụwa so onye nwatakịrị na ike niile na mmụọ niile so onye nwatakịrị. Na taa na gị bụ nna gị, gị bụ nna na-agọzi nwa gị a na-ekwupi okwu na-ededicate ya to the power of the Most High. Were nzu na anoint ya the face, the forehead. Dee ya nzu n'ọba aka, dee ya nzu n'ọba aka, dee ya n'ụkwụ. Mee declaration na ọ ga-adị ogologo ndụ, bie ndụ, mezuo ọchịchị obi ya na chi ya na ezumezu mmụọ si elu ji wee bịa ụwa. N'ajọ mmụọ ama agba ogbochi, n'ajọ mmadụ ama agba ogbochi. Na ọ ga-apụta ihe na ọ ga-ede ude na ajọ mmụọ ma ajọ mmadụ ama agba ogbochi na ihe o ji wee bịa ụwa na ọma efufe ya. Ikwucha ya kwubie okwu si lụọ ya n'aha Chukwu Okike nke pụrụ eme ihe niile. And watch ya dịsị nwatakịrị a ka o too na amamihe na egwu Chineke. Ka bụ ihe ị ga-eme. Ihe emewuru ya onwe gị because Chineke nyere gị dịsị nwa dịka fada. For the fact na eburu gị fada, iwu the priesthood of your family. Iwu onye nchụaja ezinụlọ gị. Mana ọ bụ na ihe emewu ya, you can also invite your spiritual head or your father. Na ọ bụrụ na your father abụrụ onye riri eri o. Ya maka na mmadụ adịghị ihe o nwere. Yes, you can invite your spiritual head to lead in prayers. Is allowed. Because ọ bụrụ na ndị nchụaja juru everywhere, they can appoint one of them to lead. Yes. So you can delegate your spiritual head to do it on your behalf. But don't delegate it to onye riri eri, your pastor, nwere ike ọbịa, ọ na-cast, ọ na-bind, ọ na-eti ọgbata uhie. Division between the nwatakịrị ya na forces ya wee bịa ụwa. Maka na ọsọ si dị etinye ilo n'etiti nwatakịrị ya na ụmụ mmụọ si ebe ụwa. Nwa ọ ya ebisikwa ụwa ya, ọ ya emesịkwa ụwa ya. Ka ọ ya napụzie nwatakịrị ihe nwatakịrị ji dị ebube. Na ụmụ mmụọ si elu ga-eme ka ọ dị ebube n'ụwa. Itizi ilo n'etiti ha na ha gbakwudo ya azụ. Nwatakịrị ọ ya emesịkwa ụwa ya. Stop seeing their child as evil. Your child bụ ezigbo nwa. Nwa na ume na afọ. Nwere ebe ọbụla m fụrụ ndị dada m adịghị enye ha ego. Yes, I appreciate them. So what I'm telling you is that mgbe ọnwụ na ịmụta dada na-enwe aṅụrị ọ favor. Mana imekwana nwa, ịchụkwana nwa ba iwere nwa nye ha ya n'aka onye efuru efu, onye eriri eri. Ọ na-etekasị nnu na-efekasị mmiri. O mesịa otu ilo n'etiti nwatakịrị anụ ụmụ mmụọ so ebịa. Nwatakịrị pụtazie ụwa ọ bụrụ akara oghere. Ihe ọgbụgba a na-abịa ọ na-emekasị. O nwee ebe opportunity esi bịara ya na ndụ, o jee nyụchie were nsị nyụchie ụzọ ebe favor ya esi bịara ya site n'aja akparamagwa. Ọ na-adachagharịzi isi na mmadụ na-eme. Ịchọ onye ọnkụ ya si na onye na-eme. Ma ọ nọ nke a na-eme, ma ọ nọ nke a na-eme. Ọ dị efuru efu. Nwere ike iche na agwụ na-eme ihe ọ na ọ bụla agwụ na-eme ihe na-eme ya wee efuru efu aka na oghere imeri ya bido na nwa. Kwụsị na ịchụ ụmụazị ụmụ. Ihe akụ na-eme na ụmụazị nwoke, ihe akụ na-eme na ụmụazị nwaanyị. Ịchụzie nwatakịrị ọ pụta ụwa ọ na-adachagharị ọ gbara onwe. Nwa nsọ ị napụrụ nwatakịrị ihe o ji dị ebube imego nwatakịrị a nka mmadụ. Ịmara ka mmadụ ga. O nwere onye a na-akpọ Samson. Samson was a great man. Samson Chukwu Okike chi ya kwadoro ebido n'afọ nne ya ka ọ bụrụ onye a ga-esi dị ya wee zọpụta agbụrụ ya bụ ndị Juu n'aka ndị na-akpagbu ha. Etu ahụ esi zite nwa gị ka nwa gị bụrụ a great personality ga-azọpụta ya family from the shackles of evil. Mana ya n'ofu ntabi anya ị na-aya n'iyi. Ka ngwa gị ihe mere na nwatakịrị anyị narị n'iyi site n'ịkpọta unworthy hands. Aka onye eriri eri na ụdị pastọ ọ bịara ebikasị nwatakịrị aka n'isi. But what for?
It don't allow people to be there because nwatakịrị aka n'isi anyhow. Mgbe gburugburu imetụ nwatakịrị aka n'isi nye ya ego. Ọ dịrị isi ka nke ọrụ ga-akọ na-esimolu. O nwere ya na-akpọ Samson. Ije ga na-akwụkwọ Samson ya afịa. O wee bụrụ na agba ochie. O wee bụrụ na nne ya mgbe ọ dị ime ka a bịazie nne ya ozi wee sị ya na nwatakịrị ibu n'afọ bụ nnukwu mmadụ na ọ bụ onye a kpọrọ ọrụ na Chukwu Okike chọrọ isi n'aka ya nwatakịrị wee zọpụta ndị obodo ha bụ ndị Juu n'aka ndị na-akpagbu ha bụ ndị Filistia. Na ọ bụrụ na amụpụta nwatakịrị agụba agakwana ya n'isi ime ihe bụ agụba rezọ ma ọ bụ ihe eji akpọ kripa agakwana ya nwatakịrị a n'isi. Ọ ihe nyere nne ya kpaa agwa nwa amadi debe iwu a gị nwa kpata ihe kpata ya abịara ozi iwu maka mpịtọ na mmetọsi ị na-emetọsi maka na ọ bụrụ na ịchakere onwe gị ebe mbifo amụọ nwa anyị abịazighị ozi na nwa ya na-achọkwa ịmụwe onye akpọrọ ọrụ n'ọbụ dada anyị agwaghị ya fisikal agwaghị ya tụrụ afa agwaghị ya tụrụ afa anyị mụchaa nwa abịagwa gị na onye a ga-akpụkwara nwa isi ịmụọ nwa a na-ayagharị ahụ ị mara na ọ bụ dada ka ọ bụ ọ na-enwe isi ọwụwa inye ya ọgwụ isi ọwụwa ọ na-enwe chapụchapụcha nye ya ọgwụ isi ọwụwa na-akwụsị nke ndị ọzọ ma akwụsị nke unless iji chụọrọ ya aja mere ya saraka. O doro anyị na nwa agba special shine ụfọdụ n'ime ụlọ emegidogeta wee lachapụ nwa enyi n'ụlọ n'aka atọpụ ya ignorance imegido nwatakịrị n'afọ stet nwatakịrị emekọta nwatakịrị asị mba ka ya nachighị azụ nwatakịrị anachi so na nwa ga-anwụ atọpụ ya on ignorance. That is why you are in pain. Ị na-ebe nwatakịrị anwụdarụzie gị chọwa onye ya asị na ọnya gburu nwa gị. Yes, ịmaghị ihe ya ekwesị na nwanne di gị ịmaghị ihe ya ekwesị na nne di gị onye eriri ka gị. Yes, you are the architect of your problem. Nne Samson wee gwa ya nya na nwa asị agụba aga na n'isi nwaanyị akpara agwa nwa amadi ọmụta nwa gwakwa nwa ya sị ya nwa m nakwa iwu e nyere m mgbe m dị ime gị na agụba ama agaghị n'isi ọfụt na Samson makwu na ya bụ onye agbara ọrụ na agụba ya aga n'isi mana maka ihe ụtọ nwaanyị onye nwaanyị egburu ndụ ya eto ogologo. Samson jezie oje kpọọ binupụ isi mee nke mba asị ya emena ya nye oje nụọ nwaanyị n'obodo asị ya nna nwaanyị bụ Filistia oje nụọ nwaanyị na Filistia wee ya dakaghị maka na ọfụ nwaanyị mara mma maka ịgbagoro ụfọdụ ụmụ nwoke wụ afụ nwoke esi ga afụ nwaanyị ata isi egwu. Samson wee je duru ụdụrụ ya were tabe nwaanyị wee nyebe kọndishọn ụgbọala na pa nyebe kọndishọn ọ ga-enye na kọndishọn bụ na ọ ga-agwa ya ebe ike nwoke nwaanyị egburu ndụ ya nwoke a wee marakwa na nwata nwaanyị a kedu ihe o ji igba ebe ike si eme and maka na nwaanyị a na ịnụta dị afọ m ndị ilu ụlọ nwoke nwaanyị egburu ndị ya eto o wee bụrụ na o jere ebe ilu ebe ike dị nwaanyị a wee dere ya maka nwaanyị ịnụta ajọ nwaanyị ịnọ na ntọgbọ ịnọ ihe ịdị mgbe imere ebere o wee bụrụ na achọkwa ndị ụmụ nwaanyị niile ụmụ nwaanyị bụ gbaarụ ọgwa ndị wee ezigbo nwaanyị. Yes, I can confess enwere ụfọdụ ụmụ nwaanyị wee ezigbo nwaanyị ogoro ime obi dị ya mana enwere ndị wa agwọ. Yes, now o wee bụrụ na nwata nwaanyị a kere uru o nwetara n'ọ na Samson n'ihi maka na onye eziri ezi ada Filistia amara m na ewu ada Filistia dị onye di gị now ga-ezazie nke awa. O wee bụrụ na nwata nwaanyị a wee dere Samson wee kpụpụta siri isi Samson wee wuzie na Samson wee dee efuru efu maka na ihe ọsụsụ idiri ime mgbe a bụghị n'otu ihe gị ilo n'etiti Samson na ụmụ mmụọ ndị otu Samson ndị wu spiritual backers ndị wu backbone Samson ndị na-enyere ya aka o wee na-edu ude wee na-apụta ihe wee na-anụ maka Samson the world's strongest man. Etu a ka esi wee na-anya n'ihi Samson wee na o wee gbụcha Samson n'isi mgbe ndị Filistia baziri ịbịa nwụrụ Samson enwe ozi nke o mewu ike nwoke adago ike Samson wee daa Samson wee nwụrụ nwụrụ anwụ. So etu a ka ọ dị gị bụ nne gị bụ nna na anụ unu ị nwere ike ịna nwa gị n'iyi
mee ya efuru efu mmadụ bụrụ onwe ya onye mkpụrụ mmiri onye Igbo ị nwere ike ịnụ ya n'iyi by single that na ahụ email o mezie ọ bụrụ onye na-achịkọta ọnụ emechaa onye ya sị na ọnya mere ụmụ ya efuru efu mara ngwa ka agba ofu etu a ka ọ dịkwara ụfọdụ n'ime ụlọ ndị mụtara ejima mgbe ọ na-ejima ahụ ngozi ọdụrọwụ mistri ọnya batara na o nwere ụfọdụ ndị mmadụ few maka na ha ghọtara ha things work ọ bụrụ taa ka e bidoro ime mmadụ ọnya bara ụfọdụ ndị Igbo ọ bụrụ ka obodo niile n'ala Igbo bụrụ ejima na ụfọdụ ndị eriri eri ha wee gbagharị maka na ofeke adịghị agba mgbe ekere okwu ụkwa ha wee fụta ejima asị ihe ọjọọ na-egbu ejima ụfọdụ n'ime ụlọ ana na-egbu ejima mana gị nwere onwe gị mụta na ejima did you evaluate ọnụ ogosi ọnụ omesịrị ka ngwa nwatịrị mara eso nwe ejima be anyị yes ejima na my lineage from mother side and from father side from my mother side my mother gburu ejima yes my mother gburu ejima nke tọ my mother gburu ejima ugboro ịtọ ejima ugboro ịtọ onye ọmụ from my father side my uncle told my father gburu ejima my mother gbuo ejima ghọtara ya na ka nkọwaziere gị ihe na-akụwara ụgha out of experience ejima bụ ndị ọ ga-abụ ndị a na onye nke nwere ike na-aya ahụ ị na-ebe nke a na-aya ahụ nke a na-aya ahụ nke a na-akwụsị ya na-eyi ahụ nke ọzọ ebido o nwegidoro at a point na be anyị mgbe a na-enye nke a paracetamol let's say 5 mil nke na-aya ahụ 5 mil anọtụ edekwa ebidokwa nyewekwa nke ahụ dị na-enye half of 5 mil bụ 2.5 mil ihe eji eme ihe abụ ka ọ ghara ịbụ nwanne ya chara wee bido ife a ihe na-ejima dị mistri achọghị m ka akụwara gbasara ya mana ihe m na-achọ ịkụwara gị bụ na ọ bụrụ na Chineke gosiri gị wee nye gị those souls those spirits bịara n'ụdị ejima ma ọ bịa n'ụdị dada appreciate them ha na-ebu nnukwu akara aka nchawa ihe akwakụ na ihe nwe abundant blessings ha bụ abịa na ọnwụ na imeta ha ọfụma obiọma na-akpa ha ihe ị ga na-eme wee na ọnọ ha bụ ndị na-agbasapụ aka ha bụ ndị na-eweta ngozi ịnọ ọnọ na-emere ha saraka ị nwere ike ịnọ etu anọgide ejima gị mụba ahụ ọkụ ma ọ bụ ndị dada gị mụba ahụ ọkụ simple thing ka ị ga-eme one ọ bụrụ na o nwere small first aid ị na-enweghị na-adị anụmanụ paracetamol na-adị n'ụlọ inye nwanye nwatakịrị ọ bụzie na n'ijere paracetamol ahụ ọ bụrụ na ọ kwụsịrị o nwere ike ịnwe na malaria dị ya n'ahụ onye nche ụlọ ọgwụ ije ụlọ ọgwụ dọkịta nye ya ọgwụ kwesịrị inye ya na afta ka a rụrụcha labụ n'ahụ ya nye ya ọgwụ ekwesịrị inye ya ọ kọntinuo by there ị na-asị ma ọcha ị na-enye ya ọgwụ ya mere saraka it works like magic mere saraka sometimes ma ihe eme sometimes ị ga-eme ụkwara ihe ọnụ na-eri ya mere ndị mmiri saraka it works like magic ije na mmiri gwara ụmụ ihe ọnụ na-eri je mere ha saraka gwa ha n'ọkwa n'isi nwa gha iji maka ya kpatara ha ihe bụ ọnụ na-eri ya ha tinye aka je gwụọ ya imechara ndị mmiri saraka gbagọta n'elu a na bịa merụ ndị mmadụ saraka na-enye ya ọgwụ ị na-enye ịfụ na nwa ya adị agba ise ma ọgwụ ahụ ị na-enye ya enyere n'ụlọ ọgwụ ị na-enye ya ahụ ọkụ kara adị dọkịta wee sị nka na eke awụzikwara ike na enyego ọgwụ kwesịrị na aga enye ya na ọ ga-adị ya ọ ka na-eme jee chụọ aja ka efu mmiri akụ na anya gị na-agba I'm a living witness amaghị m ọtụtụ ndị mmadụ sịrị na ha ejekọtago ụlọ ọgwụ dọkịta sị na onwe ọzọ ọgwụ ya ma ya na-enye mana ha adịrọ nwa akara m ha aja ha ga-ejechi gbasara ka ha ga-eme ha mesịa ahụ nwatakịrị ya mgba nwatakịrị na-egorikwa na-agba nwanne na-emesara aka na-agbasapụ aka maka na ike givers never lack ọ bụrụ na ịmụta dada ma ọ bụ na ịmụtara ejima na-emesara aka ejiri m ndị egwu ọ ka nkọrụ ha bifọ mechie o nwere nwaanyị a na-akpọ ọkwụba yes ọ bụ onye Ifite Dunu n'saịdị Anambra ya aghọta ya mgbe nwaanyị a dị ndụ nwaanyị ya ejiro ndị dada na ndị ejima egwu yes maka na ndị otu ọ ndị nwere ndị otu from birth from chi so ịmụta dada ma ọ mụta ejima
na-enwe aṅụrị ịchụkwa nwatakịrị ọfụma ghara ịkpọta aka onye arụrụ arụ, onye mmekasị, onye agbara ụtụ, onye amara n'onwe, onye eriri eri ma ụdị pastọ ma ọ bụ ụdị ọbịa na-ebikasị nwa gị aka n'efu wọfụ. Nwanne m ma na-akara gị aja ị ga na-emere nwa gị a na-eto na amamihe, ị ga-adị sọpraịz. Aja ka m ga na-akara gị ka m na-agba gị, m na-akara gị aja ị na-emere esara ka ị nọkwa imegharị esara ka m nọkwa mgbe ụfọdụ jechu ọrụ ndị otu anya, mgbe ụfọdụ ọ gbalitewa of eji lọtaiti fid echi ya, nwatakịrị a ga-eto ọ ya adị onye nwe great wisdom. Mana mgbe ọ ije kpọta aka onye ofeke ọ na-ebikasị nwatakịrị aka, ụfọdụ ya laik ga-anarị akara aka ya uche nọtị. So onye na-achịkwara ụba ime nwatakịrị aka ka mmadụ bụ na-achụ àjà na-emesara aka n'isi nwatakịrị, ị ga-afụ na nwatakịrị ala ahụ ya dị ike. Ya bụ ihe chọka gwa gị. Nke ọzọ chọrọ ịgwa gị nwa ịmụta ụdị nwa na-eme ya ọfụma. Akọtọpụ gị akọ nyi maka ebe nwaanyị a na-akpọ ọkwụ ụba na ifitedunu, onye ọbụla bụ saịdị ahụ wụsị na ifitedunu ọkụzụ abaga ndị okirikiri ile na-anụ maka nwaanyị mgbe ọ dị ndụ. Nwaanyị a na-abọ ọkpụkpụ, ihe eji ma famili ha ịgba ọkpụkpụ, atịnkụ na o nwere nwa ya nọchiziri anya kịta. Mana mgbe nwaanyị a dị ndụ ka m na-agwa gị, ọzọ ya bụrụ na ifuru onye gbajiri ọkpụ nwere asidentị gbajiri ụkwụ ya shọtụọ ma ọ bụ na na-emere nke a na-emetọrọ onye a jee na nke ọkwọ gbodu a n'ebe ahụ nke ise dị adị m emede adịbasị maka na ọkụ na m na-achọ ịgwa gị ihe a witnes bụ ihe anya gba n'aka na-ejiri enyi eme ya bụ ihe anya na-afụ ada asịsị wụta enyi. Ndị niile bụ ndị saịdị ifitedunu yes ga-agba aka ebe gbasara ya nwaanyị m na-agwa mgbe anwa ọ dị ịkpọrọ mmadụ bịa na bie, ọ bụrụ na onye ahụ bụ dada ma ọ bụ na onye ahụ bụ ejima, ọ dị ada ego ọ mara n'ihe ego yes ọ bụrụkwa na ọ na-eri na onye idiri ego ma ọ bụ na o nwere ọgbara ihe eji ego eme. Eji ndị abụ ndị otu ya ọ na-emeta ọfụma. Ndị nwa bụzi onye abụrụ dada ma ọ bụ ejima ebe kwụọ ụgwọ, ọ ga-ejizi ego nke wee sọpụtaizi ego ndị ọzọ maka na ọ na-emeta ndị otu ọfụma. Na-emeta ndị otu ọfụma, ị marọ ihe ya na ndị otu ekwu o ji eji ya. O nwere ike ọ bụrụ ha na-ebinye ya ike, ịghọtara reason best known to ha mgbe ọ dị ndụ. Mana ebe a ara bụrụ ejima mọdada, ịgba agwụ ya agba ya asị anọ ngwa igbe ejima mọdada. Ebe ha na one ya anya otu oge afọ, iburu nwoke otu oge eze nwoke, iburu nwaanyị otu oge eze nwaanyị, sị gị nnọọ ọ ya adịghị mma. Obido ọrụ kpacha ahụ ọgwụ nawara onwe gị, o nwezikwarị ihe ejiche ịbịa kere ịghọtara ya. Ihe m ji kwubu ya bụ na maka onye akpọrọ ọrụ, ụmụazị a ndị ejima na ndị dada ị na-afụwo ndị akpọrọ ọrụ na-ewe ịghọtara ya. Like mụnwa anọ na tempụl, nọ n'ebe a dịka onye nchụaja. Ọ ngwa ahụ ndị na-abịa na tempụl mmụọ asị mere ha ihe free. Yes, ụmụ nwata nwaanyị ya gidogoro enye ule for a very long time. O si Port Harcourt, ọ bụrụ onye Igbo, ọ wee bịa na be m wee na-ebe akwa sị na ya agarịkọtago na for 7 years ka ya nọ n'ọya pat na ya alọsgodo ego niile ya ji eme biznes. Ọ bụrụ onye Igbo, mana ozugbo ọ bịara even ego ọ na-eweta n'ọ ego o ji wee bịa ka o wee fụ m thousands. Ọ bịa si ya na maya na-ewe naira, ibe mgbe ego ahụ ọ ya eji denye m oge ọ ya eji wee fụ m anaghị m ewe naira. Ọsị m nọọ maka enye ule ka o ji wee bịa, mmụọ sị m dị ya gbara ọgwụ nwunye etu ọ ga-esi wee yuzie nya ka o mere ala o nwere onwe anaghị m ya nwanne ya. Ọsị m onye ya esi atọ nwere mgbe sọsoro ibe anyị transport. Ọ ngwa onye nke ọzọ bịagalụ abalị last week, mmụọ sị m gbara ọgwụ nye 1 naira anara m ya dise ma enye ulekwa mechaa ya ọgwụ esi ya nawa na mụ na ya zụrụ n'ụzọ yesterday. Sị m na ya na plan bụkwa ebe na ọbịa na be m na sinsi a nyere ya ọgwụ na okwu ya niile a na-ehi ebu very fast ọkọbịa wuru kwuo ọgwụ. Ọ mmụọ na-eme onwe ndị na-abịa na be m ma ọ bụrụ na ọnọdụ ha mmụọ asị m na ọnọdụ onye adị bad efe
mụ ma erie etu ama narị ego ụfọdụ wee ike bịa ụdọ asị gị onye ọbụla echi pụta mana onwe ndị ya awa abịa mmụọ mana ha nwere dị mmadụ mmụọ mana ha nwere dị mmadụ ị na-edere ịgwa m ọbụrụ gị ya gwa m maka ọbụrụ ọgwụ agwara m ọrụ ọ bụrụ na mmụọ ịbịa mmụọ si n'onye na-etu asị ma erie ihe na-etu a yes eziokwu na ihe niile anyị na-arụ nwere praịs eji arụ ya mana ọ nwe onye ya abịanụ ọ bụrụ na onye ya eji mmụọ asị gị hapụ onye ma ọ gị ma erio na ma ọ gị narị ya ochi dipens mana mgbe ọbụla ị bịaziri ada o nwere ike ọ bụrụ ihe so onye anwa nwere ike ọ bụrụ na ọ bikos ọf na ihe dị ebube so onye anwa ka dị anyị tat nwere ike ọ bụrụ na ọdada nwere ike ọ bụrụ na ejima mana ụmụ mmụọ mmeri o ji dị ebube ka so ya n'ahụ ka na-esu ya maka ihi na edifai bere ha na enwere ike bụrụ onye ahụ bịa na-eto ụmụ mmụọ su ya onye ahụ asị m Eze-Ana si mere onye ahụ ihe na-etu a mana ọ bụrụgoro ijebe kpọọ ofu nka mmadụ ọbịa bikasị ya aka n'isi na-apịa ihe o ji dị ebube that favor will not come maka na ịgbaraozi na ụdị ndị a wee ike na-abịa eto ị na-ene anya ị na-afụ star ị na-afụ sign gosiri na onye a bụ onye akpọrọ ọrụ mana iwu no see with their physical eyes ọ bụrụkwa na onye ọbụla bụ onye akpọrọ ọrụ ma ọ bụ onye wee ejima ma ọ bụ onye dada ka anyị arụrụ ọrụ firi mba o dipendịrị etu onye anwa si wee align with the forces ya ụfọdụ ndị bụ ndị eriri eri jirigoro cast and bind chụsa ndị nyara ha so ọ bụrụzie empty vessel ihe o ji dị ebube anago so ụdị ndị na-etu ahụ abịaghị ihe kpụgoro ụzọ kwụ ụgwọ ife ha mere maka na ha emego mpụ ma ọ mee ọtọ n'ọkụ na nkwụsị ebe a inwe ajụjụ na nkụzi taa ma ọ bụ na ịchọ ka agbaala gị afa mmiri ebi send them message na WhatsApp 0813 8243 871 I repeat 0813 8243 871 n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile agụọ m ọfọ kwubi okwu n'isi ndị children of the temple ya na n'isi ndị friends of the temple ya na n'isi ndị niile sonye n'anya na-ajụ ọnwa Ọktoba asị m na akakaka ya mụ na jijiji ya mụ asị m onye echeche ihe ọjọọ ya mụnụ ya ma onwu asị m na unu ga-ejere obodo na ụlọ ya nakwaziri obodo asị m na ife ọma dị ndị ga-adara ọdịnala ọdịnala na ọya iburu unu ọbịa asị m na unu gbuo n'ihu na unu ga-ebute mma unu gbuo n'azụ unu ga-ebute mma unu gbuo n'aka nri na unu ga-ebute mma unu egbuo n'aka ekpe na unu ga-ebute mma asị m onye si n'oke ome ụlọ na ọkarịrị ụlọ mmụọ onye na-eri oke n'ụbọchị taata bụ eke ga-eme onye a nọ ha karịrị asị m na unu ga-ejere obodo na unu ga-anakwaziri obodo asị m na ụbọchị ihe na-aga okporo ụzọ na ụkwụ ama apụ na ama na ọ pụgoro ụlọ ama na unu ga-ejecha na maka na ọgwụ na-akpacha na aja ọfịa ma na-abụ onye nwe ya asị m onye si na akwụ na amacha na mpamama aba na nke ya asị m onye isi unu na nwaanyị ya were nke tụọ asị m onye si ihe ji wee nọrọ ụnụ anọgbu onye a na ndụ onye si unu ji wee dịrị ụnụ adịgbu onye a na ndụ onye ọbụla sị na ọmaka ahịa emere ụlọ maka ahịa emere ya n'aha Chukwu Okike kepụrụ n'ihe niile onye ike niile siri aka a sị na ngọzi ga-abụrụ mkpụrụ n'aha Chukwu n'ebe ọ sọrọ ụlọ nọrọ n'asụkwu ụwa dị na distance abụrụ ebe ya n'aha Chukwu Okike kepụrụ n'ihe niile onye ike niile siri aka ya ga-esi ka ọ dịkwa echi niile n'oge awa nke eziokwu daalụ ndị enyi m metara onwe m anyị nwekwara ike isend meseji na Ogbuefi na my personal WhatsApp nọmba echefukwala ọ bụrụ na WhatsApp nọmba na-achọ ịkpọkịta ị ga-esend meseji WhatsApp message only please don't call 0805 78 37 672 I repeat 0805 78 37 672 ya ga-ese n'ọfọ